Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ịma Pọl kwuru okwu ọtụtụ ebe banyere otu o si kpalie ndị mmadụ, kpalie okwukwe ha, kpalie ha site n'itinye ha na ncheta, wee mee ha ka ha cheta. Ma ịma ihe m chere anyị ga-eme? Chere m na ọ ga-enye anyị ike ma ọ bụrụ na anyị ga-ewepụta nkeji 5 kwa ụbọchị were na-eche echiche. Ebe ị ga-anọrọ ọdụ wee chee ihe nke Chineke mere gị. Maka anyị mee ka ụmụaka nọrọ n'oche anyị na-aga. Chineke ọ tụrụ m n'anya mana o nwere ọtụtụ ebe nke m nwere ike ịga mana enweghị m ike ịga ya. Deuteronomy 8:8 ọ dị ịtụnanya. Chineke si, eduole m unu gaa n'ọzara a niile ruo afọ 40 iji nwapụta unu ma lee unu ule, ma lee ma unu ga-edewe iwu m ma ọ bụ unu agaghị edewe ya. Sị na akpụkpọ ụkwụ unu emeghị ochie, akwa unu emeghị ochie, m wepụtara unu mmiri site n'okwute ma ewetara unu mana. Mere m ihe ndị a niile ka m wee kpọta unu n'ala ahụ nke jupụtara na mmiri ara ehi na mmanụ aṅụ. Ma mgbe unu ruru ebe ahụ, unu chefuo m. Unu ga-echeta isi gịnị bụ bọket a n'ebe a? Ihe a bụ ihe nke dị m mma nke ukwuu. Ihe a bụ akwụkwọ ozi ndị m debere, akwụkwọ ozi m kwa ụbọchị, maka ihe ndị mụ na Chineke mere na ndụ m, ihe ndị o mere na m, nsogbu ndị m gabigarala, anya mmiri m nke gbara m, ọṅụ niile na mmepe ụzọ niile kamgbe afọ 30 gara aga. Agbalịsiri m ike ime ya n'afọ 10 mbụ mana o nweghị nnọọ ụbọchị na-agafe m na-anaghị ede ihe n'akwụkwọ ndị a. Nke a bụ akwụkwọ ncheta m. Akwụkwọ nsọ si na Malakai na Chineke nwere akwụkwọ ncheta, na mgbe ndị mmadụ na-anọrọ ọdụ na-ekwu banyere ya, ọ na-edeba ya n'akwụkwọ ya. Ma m na-agwa gị, o weele m otu izu imepe akwụkwọ ndị a. Mgbe ọnwa Septemba agbara 24 n'afọ 1983, anyị nwere mkpa nke ego mgbe ahụ, $200 n'ụbọchị Tuzdee iji kwụọ ụgwọ anyị ji. Anyị nwere obere ego ugbo otu ọ na-adịbeghị anyị na mbụ. Chineke dị mma. Ihe ndị dị ukwuu gaje ime. Ebili mmiri na-abịakarị tupu enwee ndajụ, eluigwe na-agbaju na-ezo anyanwụ, mana anyanwụ ka nọ n'ebe ahụ. Toonu Chineke. Enweghị m ụgwọ m ji ugbu a n'ihi na ana m agbalị ịkwụ ụgwọ m ọnwa ọbụla. Mana o nwere ụbọchị, mana achọrọ m ka unu mara ndị nọ mgbe ahụ, ndị m nwere mgbe ahụ. Ma ọ masịrị ọtụtụ, ma n'ịtụnanya aka m nọ ebe a. Haleluya! Onye ọbụla kwuo ịtụnanya. Ọ dị mma ugbu a. Nke a chọrọ imeba m n'ime n'Ọgọst 1979 ka afọ 3 gachara mgbe e mejupụtachara m n'ime mmụọ nsọ. Enwere m ndepụta ekpere n'azụ nke a. Ọ sị, Nna, n'aha Jizọs, anyị na-ayọ gị ka inye anyị ihe ndị a, ma anyị na-anabata ha n'okwukwe dịka okwu gị si dị, ma anyị na-ekele gị tupu ha abịa. Mama Sandy na Laura, nke a bụ ụmụ m ndị nwaanyị 2. Nke a bụ ihe nọ na ndepụta m. Chineke, anyị chọrọ ihe eji asa ihe 12. Akwa mkpuchi ọhụrụ. Achọrọ m efere ọhụrụ. Ihe eji akwụpe ihe. Ego eji azụ ihe okpomọkụ tinye na moto. Ugbu a ị maghị otu obi ji tọọ m ụtọ. Lee, edechara m mgbe nke a gasịrị, mgbe m nwetara ihe m yọrọ. N'Ọgọst ahụ kwa, ayọrọ m Chineke ihe 12 eji asa akwa. Mgbe ọnwa Ọgọst gwụrụ, mgbịrịgba ọnụ ụzọ m akụọ, ma onye m na-amaghị nke na-abịa ọgbakọ m mgbe ụfọdụ mana amaghị m ya. Ọ maghị ihe nọ na ihe ekpere m depụtasịrị. Ya sị, elere m anya na ị gaghị asị na ara na-agba m. Ma eche m Chineke sị m wetara gị ihe eji asa akwa 12. Wow! Ịtụnanya! O Chineke mee ebere. Ma igbe a jupụtara n'ụdị ihe ndị ahụ.
ịma ya echegbule gị na ị nọ na mkpa, n'ihi na mgbe ị nọ na mkpa ọ na-eme ka Chineke nwee mmepe ụzọ iji mere gị ihe ndị na-atụ n'anya. Mgbe ị ruru n'ogugo nke ị ga-elekọta nwa onwe gị, ị gaghị achọzi ka Chineke mere gị ihe ndị ahụ. Ma nke a dị mma, o nwere ike Chineke ga-eji gị kwara ngwa ọrụ inye mmadụ ihe eji asa akwa 12. Ana m agọzi ndị mmadụ mgbe niile. Nke a bụ ngọzi buru ibu nọ na ndụ m, inwe ike ịbụ onye na-enye enye. Ekwenyere m Chineke na nke ahụ ruo ọtụtụ afọ. Ugbu a, ihe dịkarịchara ụtọ banyere nke a bụ ahapụla m ezigbo ọrụ ma ọrụ a na-akwụ m ụgwọ nke ọma, ịkwado maka ihe m chere m hụrụ n'ime obi m, nke bụ ije ozi a nke Chineke ga-akpọ m, na aga m agazi ụwa niile kụzie okwu Chineke. Mana ebe ana m ekwenyere Chineke maka ịsa nkịrịka akwa m na ihe m ji eghe ihe. Ịtụnanya. Mgbe ọnwa Nọvemba gbara 30, 1989, izu abụọ ya, otuto apụta m n'ara. Site na ihe nnyocha, onye nnyocha wee lee ya sị na ọ bụ kansa. Ọ bụ ụdị kansa nke na-agazu ahụ gị ọsọ ọsọ, ya mere ekwesịrị ịchapụ m ara m. Ụbọchị m na-aga ụlọ ọgwụ ka a chapụ ara aka nri m. Ihe a bụ izu shire m ike, ya dịka ndị mmụọ ochi na ala mmụọ bịakwute m. Ụfụ, anaghị m eri nri, ike na-agwụ m, mana ekelere m Chineke maka okwu ya. Chineke napụtara m na ihe ndị a niile n'isi ụtụtụ mgbe ọnwa Nọvemba gbara 29, 1989. Ma mgbe m na-aga ụlọ ọgwụ, enwere m udo na ọṅụ. M gawa n'aha Jizọs. Anyị na-ekpe ekpere na-ekwere na kansa ahụ agazubeghị n'akụkụ niile. Ekwenyere m na aga m enweta ọsịsa dị mma, na agaghị enwe kansa ọbụla n'ahụ m, ma agaghị m achọkwa ọgwụgwọ ọzọ. Mana agaghị m enwezi ọgwụgwọ ọzọ. Nke a bụ afọ 22 gara aga, ma aka m nọ ebe a. Mana ana m echeta otu ụjọ ji na-atụ m. Mana achọrọ m ịgụrụ gị nke a ugbu a, n'ihi na echere m na nke a dị mkpa. Mana nke a na-atọ ọchị. Ha sị mgbe m tetara si n'ebe onye na-eleta mmadụ na-apụta, anọ m na-ezi ozi ọma na-ekwu banyere Job. Eburu m otu nwa agbọghọbịa amụma na m nọ na-ekwu na ụbọchị a bụ ụbọchị Jehova mere, na aga m aṅụrị ọṅụ, terikwa egwu ọṅụ n'ime ya. Ahapụrụ m ụlọ ọgwụ ka ụbọchị abụọ gasịrị. Edeghị m nke a, mana akwụsịrị m zụrụ ihe n'ụzọ. Enwetaghị m onwe m. Ejighị m aka nri m eme ihe. Ma abụ m onye aka nri, mmadụ ga-emezi m isi ma a ga-eyinye m akwa. Enweghị m ike iyi nwe akwa ime m ma m banye ebe m na-asa ahụ. Ma ahụrụ m Chineke n'anya nke ukwuu. Ahụrụ m ya n'anya karịchaa na Kalvarị, karịa ka m na-ahụ ya n'oge ebu. N'ịdị ike, ekwenyere m na ahụrụ m ya n'anya nke ukwuu n'ụbọchị ndị ahụ siri m ike karịa ka m hụrụ ya na ndụ m niile. Anụtụrụ m ụtọ ya, ihe ọ bụ gị na ya ife ka ofufe, na ịta ahụhụ ya. Ọ dị mma, ọkwa anaghị m eme ka ike gwụ unu? Ọ dị mma. Mgbe a gbachara m ihe ọwụwa a, enwere m akpa abụọ nọ n'akụkụ m nke bụ ọbara na mmiri. Ma mmụọ nsọ chetara m na mgbe Jizọs nwụrụ n'elu obe, na enwekwara ọbara na mmiri si n'akụkụ ya pụtakwa. Ewerele m okwu a nke si n'ebe Chineke nọ wee na-anwụ n'ebe onwe dị. Ugbu a gee nke a, n'ihi na nke a ga-enyere ụfọdụ mmadụ aka. Njọ Chineke si nke ọ ga-eme m ka abụghị m nwaanyị n'ihi na achapụla otu ara m, ma site n'ime mmụọ m mba apụta, n'ihi na ị zuru oke n'ime Kraịst. Ya mere ana m ekwu, nwaanyị ọbụla n'ebe a, ndị na-ele m na ihe onyonyo, ọ bụrụgodị na ụdị ihe emeela gị na achapụrụ gị ara, ma ọ bụ otu akụkụ ahụ gị n'ihi nsogbu nke ọrịa, ka ahụ emeghị gị ka ị ghara izu oke. N'ihi na Kraịst bụrụ onye nzọpụta gị, izuru oke n'ime ya. Ọ bụrụ na ị lụbeghị di, izuru oke n'ime Kraịst. Ọ bụrụ na ị nweghị ụmụ, izuru oke n'ime Kraịst. Ọ bụrụ na di gị chụpụrụ gị, izuru oke n'ime Kraịst. Anyị ga-atụkwasị onye anyị bụ obi n'ime ya. Amen. Nke a bụ ozi mbụ m na-ezi, nke rara m ahụ na nchịkọta. Taịpụọ ya, nọrọ ọdụ, taịpụọ ya na ihe m ji ataịpụ ihe. Nke a amaka, ozi ntakịrị m kwadoro maka esemokwu.
o ihe ọma m. Nke a bụ mgbe m nwetasịrị mkpughe otu o si dị mkpa ibi n'udo. Ọ dị mma, anyị ga-achọta nke a dị mma. Nke a bụ obubu ọnụ mbụ Chineke kpọrọ m na ya. Ma nke ahụ bụ na ọnwa nke abụọ 1982. Mbido na-ebu ọnụ, eburu m ọnụ ụbọchị 28. Ma mgbe ahụ asị m Chineke kụziere m otu esi ahụ ndị mmadụ n'anya, ma o doro m anya na anaghị m eme ya nke ọma. Ma mgbe m mechiri ibu ọnụ ahụ, edere m nke a bụ maka Rick na Donna. Rick kpọrọ m taa sị na ha zụrụ m tebụl, na mụ na Steven ga-anọ n'otu ụlọ ọrụ n'ụlọ ọhụrụ. Eleghị m anya nke ahụ, ma n'ezie ọ bụ ngọzi. Ihe nke dịcha ebube bụ ya gwa m na Chineke tinyere n'obi ya ite m mmanụ. Ama m na nke a bụ uche Chineke tinyere nke a n'obi m dịka ihe m chọsiri ike. Ma anọ m na-ekpe ekpere maka ya, mana o nwebeghị onye m gwara. I chetara nke ahụ mgbe i tere mmanụ? Ịma mgbe ije ozi anyị bidoro na Life Christian Center, ma ebidoro m ịkụzi akwụkwọ nsọ nke ụlọ n'ụlọ m. Mgbe ahụ m nweta ha, aga m achọ ka unu kwụrụ ọtọ, ka unu niile kụọrọ ha aka. Ha nyere m aka na mbido m. Amaghị m ndị ozi ụmụ nwoke ndị gara isoro m na-agwa gị. Anyị abụọ dị otu, adị m 36, ya nwa dị 26. Anyị abụọ macha ihe, mana onwe onye n'ime anyị ma ihe. Ama m ihe m mere ebe a. Ka anyị lee ihe ọzọ m nwere ebe a. Ebe a ka ọ dị. Ebe a ka ọ na-aga. Aka olileanya, nke a bụ aha nzisa anyị. N'ọnwa Septemba 28 afọ 1993, m bịa dọọ nrọ ebe m dị ime ọzọ. Ma enwere m otu nwa. Ma ana m eche olee otu m ga-esi enye ụmụ abụọ nri. Ma mgbe m tetara, Chineke gosi m na m ekwesịghị isogbu onwe m banyere ya. N'ihi na otu nwa nke m nweburu, nke nọ n'ije ozi ihe onyonyo nke ọhụrụ, ma nwa nke abụọ ga-abụ onye nzisa nke a na-akpọ aka olileanya, ma nwa nke mbụ ga-enye nwa nke abụọ nri. Ma ugbu a, afọ ọbụla anyị na-eweretụ ihe na ihe na-abịa n'ije ozi a. Eche m anyị na-enwe ihe dị ka $27,000 kwa afọ, na-etinye ya n'inyere ndị agụụ na-agụ na ndị na-enwe onye inye aka n'izi ozi ọma na ide akwụkwọ. Anyị nwere ebe a na-elekọta ụmụ na-enweghị nne na nna 49. N'ezie, ịma ihe m nwere ike ikwu bụ na ọ tụrụ m n'anya, mana otu o si tụ m n'anya, n'ezie anyị nwere ike ị na-enyere ndị mmadụ aka ruo ụwa niile. Gị si Joyce, nke a bụ maka gị, kedu maka m onwe m? Enwere m ike ịgwa gị ihe? Ọ bụrụ na ị na-edekọ ihe banyere ndụ gị na ihe obere ọ bụla nke Chineke nyere gị, ihe eji asa akwa, ịga n'iru ahụ, mmepe ụzọ niile nke o nyere gị, iru ọma nke o nyere gị, mgbe ị nwere ụbọchị ọjọọ, gị gaa lee ihe ndị ahụ, ọ ga-emeghe gị ka ị nwee ihe ịtụnanya ọzọ. Anyị na-echefu ihe Chineke mere wee nye anyị. Anyị na-echefu, ma anyị chere na anyị chara nke a, anyị chara nke ọzọ, ya amaghị ihe a. Amaghị m ihe Chineke ji ọ ga-ewere ndụ m, ọ naghị arụrụ m ọrụ. Ị chọrọ ime eziokwu, eche m n'agbanyeghị na Chineke hụrụ anyị n'anya na-enweghị ihe ọ bụla, mana ana m aghọta n'ezie nke a na-abụtụkwara ya ihe obi mgbawa. M gazie n'iru na-ekwu ihe banyere aka olileanya. Ọ na-ekwu banyere nwanna anyị nọ na-ajụ Chineke ma ọwa anyị gawa na ihe onyonyo ma ọ bụ anyị ekwesịghị ịga na ihe onyonyo. Chineke, ọwa anyị gawa na ihe onyonyo? Nwanna anyị nwere ọgbakọ buru ibu taa n'ọdịda anyanwụ nke obodo anyị. Nwere mmadụ 150 ndị bịara na anyị eresi ha ihe ozi ọma a na-ege ege. Ihe ịtụnanya! Oge eruola mgbe eji amaṅa ya, maṅa ruo ya n'ukwu. Nwanne, ị ga-edewe ụdị ihe a n'ụlọ gị ka ọ na-echetara gị mgbe ọbụla o mere, gị bịa yọgharịa ya ọzọ.
mana ịma ọ dị m ka m gwa gị otu esi gọzie anyị. Nke a bịakwutere m site n'ozi izu ole na ole gara aga n'ụlọ ọrụ. Nke a bụ mgbanaka m jiri gụọ akwụkwọ. Ị nwere ike isi olee ihe bara uru nọ na nke ahụ. Ọ dị mma. M pụtara na sekọndịrị skuul afọ 15 gara aga. Nna m azụrụ m mgbanaka eji anọ na klaasị. Ibe m nwechara mgbanaka eji anọ na klaasị. Ha bịa ha na-egosicha onwe ha. Ọ bụ ihe ihere, ha na-egosi onwe ha ma enweghị m otu. Ọ naghị ekwe ka m see foto n'ụlọ akwụkwọ. Ọ naghị azụrụ m akwa eji agụpụ n'ụlọ akwụkwọ. Ma ihe mgbanaka a bịara afọ 15 ka m gụchara akwụkwọ. O nweghị aha dị ya. Amaghịdị m otu onye ọbụla si chọpụta ebe m gụrụ akwụkwọ. O budị ya aha m mbụ nke bụ Pauline, na aha m na-aza mgbe m nọ n'ụlọ anyị. Mana mmadụ, Chineke ji mmadụ kwara ngwa ọrụ igwu ihe ogwugwu niile, ma mmadụ agabiga nsogbu imere m mgbanaka nke klaasị. Ma ịma ihe mere? Nke a abụghị maka mmadụ. Ịma ihe Chineke gwara m mgbe afọ 5 gasịrị? Aka m na-ewetakwa ntụtegharị n'ime ndụ gị. Nke a bụ ihe ncheta ọzọ. Aga m etinye ya n'ime igbe m. Ya sị m, ị maghị ihe o were m nnọọ imekọta igbe ahụ niile. Ịma ihe mere? Chineke abụghị onye na-asọpụrụ mmadụ. Ịma ihe mere? Ihe ọbụla nke o mere mmadụ, ọ ga-emerịrịla ya nye onye ọzọ. Ma nke a bụ ihe m chọrọ ịgwa gị n'abalị a. O nwere ọtụtụ ihe ntakịrị ndị nọ na ndụ anyị nke anyị chere na ọ bụ ihe ndapụta. O nwere ndị Chineke mere, ma achọrọ m ka anyị na-ahụta ihe ndị ahụ. Ma achọrọ m ka anyị si na ha mepụta ihe. Ọ bụghị si n'obere nsogbu ọbụla nke anyị nwere ma ọ bụ adịghị ike ọbụla nke anyị nwere mepụta ihe. Ma ka anyị na-emepụta ihe site na ihe ọbụla nke Chineke mere, ọ bụrụgodu na ọ dị obere. Aga m enye gị ụfọdụ ihe ịma atụ. Ihe ndị a na-eme gị oge niile. Mmụọ Nsọ na-edu anyị, ma anyị amaghị banyere ya. Anyị na-eche, olee otu m siri echeghị m nke a? Ihe a bụ ihe ndapụta. Nke ọ bụ ihe na-adịghị eme eme. Mba, ọ bụ Chineke. Ọ bụ ya nọ n'ebe ahụ n'etiti ndụ gị. Ị ga-enwe obodo nke ị ga-asị na ị nọ n'etiti ya, mana enwere m obere n'ime m. Ya mere ọ bụ Chineke nọ n'etiti ebe ahụ, jupụta n'ebe ahụ, nọrọkwa ebe ahụ, na-eme ihe ịrịba ama kwa ụbọchị. Ma anyị kwesịrị inwe ihe mbuli elu nke ịtụnanya. Amen. Ọ bụrụ m ihe ịtụnanya na enwere m ndị enyi. Lee m anya, o nwere ihe m chọrọ ịgwa gị. O nwere oge mgbe m na-enweghị ebe obibi. Mụ onwe m adị m ime nwa nke mbụ m. Di m ahapụ m gaa bikwuru nwaanyị ọzọ. Alaghachiwu m n'ụlọ anyị n'ihi na nna m bụ onye mmegbu nke akwamiko. Enweghị m enyi ọbụla. Ị ghọtara nke ahụ? Enweghị enyi ọbụla. Onye na-eme m isi si na ị nwere ike ịbịa mụ na gị na nne m ebiri ruo mgbe ị mụrụ nwa, n'ihi na a hapụrụ m ọrụ mgbe m dị ọnwa 9. Amụghị m ya ruo izu 4. Nke ahụ bụ nke okenye nọ ọdụ ebe a. M nọrọ na-arịa ọrịa mgbe m mụchara nwa ahụ, elekọta nwume onwe m. Abịara m kpaa ịtụkwu ahụ ọkara oge m dị ime. Ihe niile apụchaala m n'ahụ. Atapịara m ọnụ ebe 9 mgbe m mụchara nwa ahụ. Otuto tochara m n'ahụ n'ihi na ebutere m ọrịa. Mgbe m kuru nwa m lọta ụlọ ọgwụ, amaghị m ihe ọbụla ebe m nwere ike ịga. Ma di m nke mbụ abịala hụ nwa, ma ọ nọ na-ekwu na ọ bụghị nwa ya mgbe ya na nwaanyị ọzọ bi. Ma ana m esi nga ha bi na-agbafe ụtụtụ ọbụla m na-aga ọrụ. Ama m ihe ọ dị ka ya inwe ihe mgbu. Ama m ihe ọ pụtara inwe ihe mgbu n'ime gị, ya pụta n'ihe. Ama m ihe ọ pụtara ịnọ n'ọgba aghara, ya adịghị ka ebibiela ndụ gị. Mana o nwere ihe m chọrọ ịgwa gị. Amakwa m ihe ọ bụ Chineke ịrụ ọrụ na ndụ gị, ma ya onweghị inyekwa gị okpukpe abụọ n'ihi nsogbu gị. Ị nwere ike ikwe na mmadụ onye m na-amaghị nwere ike ịkpọrọ m laa n'ụlọ ya? Enwedị m ego buru ibu ịga ụlọ ọgwụ ka m chọpụta ihe otuto a bụ n'ahụ m. N'ezie, enwere m ọtụtụ enyi ugbu a.
mmadụ ole n'ime unu ga-akpọrọ ma ọ bụrụ na m chọga ebe m na-anọ? Ịtụnanya. Enweghị m ebe m ga-ebi. Mụ na gị David eku m gị n'efu uhie gị. Ụjọ ya nọ na-atụ m n'ihi na enweghị m ọzụzụ ọ bụla. Chọọ ịsa ya ahụ, agaghị m ama otu m si emetụ ya aka. Anyị enweghị akwụkwọ ọ bụla. Enweghị m. Agara m ụlọ ọgwụ. Enweghị m ego ime ihe a sị mee. Mana ugbu a ọ na-agbagharị ụwa niile na-aga ozi Chineke. Chineke ejile ya wee mee ọtụtụ ihe gburugburu ụwa niile. Mbido anyị dị ntakịrị mana ikpeazụ anyị dị elu. Amen. Gị sị ezie, ọ bụrụ na ọ bụghị Dev mụrụ ya, gịnị mere aha ya ji bụrụ David? N'ihi na nke a bụ ihe Chineke tinyere n'obi m ka m kpọọ ya. Amadị m Dev mgbe ahụ. Ịtụnanya. Gịnị ka ị chere? O bịanụ, mmadụ tie mkpu n'ebe a n'abalị a. Ana m agwa gị, Chineke nọ gị gburugburu niile. Ọ nọ n'okpuru gị, ọ nọ n'elu gị, ọ nọ n'akụkụ gị niile. Ọ nọnyere gị, ọ na-esogharị gị. N'ezie, amaghị m ma aga m adịkwa ndụ ruo echi. Jizọs. Anyị kwesịrị inwe ezi ọṅụ. Ime ugbu a, Hibru isi mbụ amaokwu nke 3 sị na Chineke na-ejigide, na-elegide, na-echekwa, na-akpali ụwa niile site n'ikikere nke okwu ya dị ike. Nke a pụtara na anyanwụ nọ n'elu n'ihi na Chineke si ya nọrọ ebe ahụ. Ọnwa nọ ebe ahụ n'ihi na Chineke si ya nọrọ. Kpakpando agaghị adakwasakwa anyị n'isi n'ihi na Chineke jigidere ya ebe ahụ site n'okwu ya nke dị ike. Osimiri anaghị agafe aja n'ihi na Chineke nyere ya iwu ka ọ nọrọ n'ebe ahụ. Ihe ịtụnanya. Ma enwere m ihe nchịkọta nke na-aga n'ihu mana ọ pụtara n'elu ugwu. Enwere ihe eji akụ ihe nke ha ka ihe raspberry. Ụdị nnụnụ dị 10,000, dị ahụhụ dị iche iche dị 900 n'ime ụwa, ma anyị na-azọgide ha ụkwụ. Ụdị agwọ dị iche iche dị 3,000, mana ụfọdụ n'ime anyị ahụkwa ha n'anya. N'ezie, Chineke anyị dị ịtụnanya. Ọ na-atụ n'anya, na-atụ n'anya, na-atụ n'anya. N'ezie, ọ bụrụ na ị na-enwe mwute taa, na-eche ma ihe ọ ga-adịkwa mma, achọrọ m ịgụrụ gị akụkọ olileanya nke ozi zitere. Ọ sị, nwunye m dị afọ 31 nke bụ nne ụmụ 5 nke na-erubeghị afọ 8 nwere obi mgbu mgbe ọ nọ na-azụ ahịa n'ime ahịa. Pesentị 90 na ndị na-enwe ụdị obi mgbu a na-anwụ n'otu nkeji. Mgbe m garuru n'ụlọ ọgwụ, ọ bụzi ọdị ndụ ọnwụ ka mma. Ha sị m na m kwado. Onye ozi abịa kpere ya ekpere ikpeazụ. Ha tinye ya n'ọnọdụ ndị chọrọ ịnwụ anwụ ka e wee lee ma a ga-azọpụta ya. Agwara m na ndị n'ọdị ndụ ọnwụ ka mma mgbe ụfọdụ na-anụ ihe a na-agwa ha. Ya mere m bido na-ekwu ụfọdụ ihe. Ọ na-ele Joyce kwa ụbọchị. M gbapụ ga zụta akwụkwọ nke bụ Kpọlite Olileanya Gị, ma na-agụrụ ya ahụ mgbe ahụ ọ nọdị ndụ ọnwụ ka mma. Ya eme na amamihe nke nọ n'akwụkwọ ahụ bịara jigide m dịka awa a na-aga. Mgbe m kwụsịrị ịgụ, Chineke abata, ya megharịa mkpụrụ ụkwụ ya, mepee anya ya, ma merie ihe ọjọọ. Ana m aga n'ụlọ ọgwụ gị kpọrọ ya ugbu a. Ị nyere m aka ịchọpụta otu Chineke anyị si dị elu. Imeela n'inye anyị olileanya. Ewo, ihe a bụ akụkọ dị ịtụnanya. Ịma mgbe ị gbalitere iwelite olileanya gị, ihe ga-ebido na-agbanwe n'ime ndụ gị. Okwukwe na-eto, ọṅụ abịaghachi, ma udo achịa. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.